otu onye kwurosiri ike bụ nnọchite anya egwuregwu n'ala anya bụ Nigeria na egwuregwu rugby bụ Princess Ugonwezeh agụgo bụ onye merubegoro emume iji wee kelee Chineke maka agamnihu dịgasị iche iche o nwetagoro kamgbe o ji banye na ya bụ egwuregwu. Ya bụ oke mmemme bụ nke ọ chịkọbara n'Awka bụ isi obodo Anambra steeti, nke onye nọ n'isi ya bụ Engineer Arinze anya dị egwu anọ na ya bụ oke mmemme wee gbapee akwụkwọ ọgụgụ, bụkwazị mmemme dọtara otu ndị dị iche iche gụnyere ụmụafọ Adaze Nnukwu, nke onye kpọ ha wee bịa na mmemme a bụ PG ndị obodo ahụ bụ Engineer Cyril Anaeto. Ka Joseph Egbocha kọchapụrụ gị akụkọ a. Na ya bụ ọgbakọ ka onye ji okwu ya agba izu n'otu ndọrọ ndọrọ ọchịchị Labour Party na Anambra steeti bụ Dọkịnta Valentine Ozigbo, onye kpọrọ gọọmenti n'ogogo dị iche iche ka ha kee ji n'ume ma tinyekwuo anya n'ihe gbasatara egwuregwu, nka na ụzụ nakwa ime ndị mmadụ obi aṅụrị iji mee ka ndị ntorobịa bụrụ ndị nwere aka ọrụ. Gwakwara ndị ntorobịa nakwa ndị Anambra ka ha bụrụ ndị ga na-enwe mkparịta n'akụkọ mgbaàmà ya bụ nwa amadi na-emerube mmemme. Onye jibu ọkwa Transition Committee Chairman nke okpuru ọchịchị ime obodo Anaọcha ma bụrụkwa onye ji ọkwa National Convener Great Soludo Petroit na Anambra steeti bụ Maazị Gerald Ọzọ, onye chetara ka ya bụ nwaada na-emerube mmemme si chịkọba amụma egwuregwu akpọrọ Anaọcha Marathon n'oge gara aga dịka onye ji ọkwa Special Advisor nyere ya bụ okpuru ọchịchị ime obodo n'ihe gbasatara ndị ntorobịa nakwa ịkwalite egwuregwu. Kọwara na ya bụ nwaada na-emerube mmemme bụ onye akụkọ ya na-akpalite mmụọ ndị mmadụ ọkachasị ndị ntorobịa na egwuregwu. Onye ji ọkwa President General nke Adazi Nnukwu Town Development Union Engineer Anaeto kọwara na ya bụ nwaada na-emerube mmemme bụ onye gagoro n'iru na-egosipụta ịnụ ọkụ n'obi ya nakwa njikere ya nakwa ntụnye nke ya n'ịkwalite ejimara ndị ntorobịa n'obodo ha ma kpọzie ndị ntorobịa oku ka ha nwee mmasị n'ihe gbasatara egwuregwu maka ọdịmma nke onwe ha. Na mbụ n'okwu ya ka onye isi oche na ya bụ ọgbakọ bụ Injinia Anya dị egwu nọrọ gbaa ndị mmadụ ume ka ha gakwa n'iru na-enwe mmasị n'ihe gbasatara egwuregwu dịka ụzọ kacha mma eji akwalite ọnọdụ ahụike. N'okwu ya na ya bụ ọgbakọ ka ya bụ nwaada sitere Adazi Nnukwu ma bụrụkwa onye mere nke ọma n'amụma egwuregwu akpọrọ rugby bụ Princess onye kọrọ akụkọ ka o si site na egwuregwu bụrụ onye a maara ama na mba ụwa niile, gwaziri ndị ntorobịa ka ha nwee mkpalite inwe mmasị n'egwuregwu site n'akụkọ a na-akọ maka ya na mba niile. Princess kọwara na ya na-agba mbọ ịkwalite amụma egwuregwu n'obodo dị iche iche ma gwazie gọọmenti steeti a ka o mekwuo ihe o nwere ike imenụ iji kpalite mmụọ ndị ntorobịa ka ha na-esonye n'egwuregwu. Onye isi oche Nigeria Olympic Committee ngalaba nke ụmụ nwaanyị bụ ọkammụta Florence Adeyanju ya nakwa nwaanyị eji okwu ya agba izu bụ Chief Mrs. Ngozi Obikwelu so na ndị ukwu bịara na ya bụ ọgbakọ. Site n'Awka, abụ Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.